Igbo ndị ọma na nde ihe Igbo na-amasị. Ndewonu, a sị na onye ajụjụ adịghị efu ụzọ. Maka mmụta asụsụ Igbo na-enweghị nkọkasị ahụ, kpọtụrụ ndị agha mefula na YouTube. Abịdịdị ya, ọnụọgụgụ so ya, egwu ọnwa gbara kasa, akụkọ ifo nnọkwa ya na ntanimụrụ ndị ọzọ. Aha anyị efula ndị ọma. Gini mere waniga, ukwa daburu waniga. Gini mere no ukwa ho, waniga, na mboma wara ukwa ho, waniga. Gini mere no mba ho, waniga. Akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Gini mere na kika ho, waniga. Okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere na kuka ho, waniga. Egbe buru okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere no heba ho, waniga. Egbe buru okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere no heba ho, waniga. Uzo buru egbe gbaburu egbe, makegbe buru okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere no uzo ahụ, waniga. Mmadụ buru ụzọ, maka ụzọ buru egbe gbaburu egbe, makegbe buru okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere mmadụ ahụ, waniga. Chukwu kere mmadụ buru ụzọ buru egbe gbaburu egbe, makegbe buru okukotara kika, akikatara mpo, makapoma warukwa, makukwa daburu. Waniga. Gini mere n'Chukwu anyị, waniga. Onweghị ya mere n'Chukwu anyị, waniga. Ọ bụ ezi ike niile si n'aka ya, waniga. Nwunye mbe waniga. Gini mere waniga. Ukwa daburu waniga.
akikatara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na kika ahụ nwanne ga ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na ọkụkọ ahụ nwanne ga egbe buru ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na egbe ahụ nwanne ga egbe gbagburu egbe buru ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na egbe ahụ nwanne ga ụzọ ụkpụrụ egbe gbagburu egbe maka egbe buru ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na ụzọ ahụ nwanne ga mmadụ kpụrụ ụzọ maka ụzọ kpụrụ egbe gbagburu egbe maka egbe buru ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere mmadụ ahụ nwanne ga Chukwu kere mmadụ kpụrụ ụzọ kpụrụ egbe gbagburu egbe maka egbe buru ọkụkọ tara akịka tara mkpọ maka kpọma warụkwa makụkwa daburu nwanne ga gịnị mere na Chukwu anyị nwanne ga onweghị ihe mere na Chukwu anyị nwanne ga ọ bụ ezi ike niile si n'aka ya nwanne ga
ayayamaka, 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 hadiano, eke obie, afo nkwo, eke obie, afo nkwo, ayayamaka, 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 hadiano, eke obie, afo nkwo, eke obie, afo nkwo. Ayayamaka, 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 hadiano, eke obie, afo nkwo, eke obie, afo nkwo. Ayayamaka, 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 hadiano, eke obie, afo nkwo, eke obie, afo nkwo. Ayayamaka, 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 hadiano, eke obie, afo nkwo, eke obie, afo nkwo. Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya, apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya. Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya. Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya. Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya. Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya. Turumbum, turumbum, turo, gibisi, oh, gibisi.
mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya tụrụ bọmbọmbọm tụrụ bọm tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusan bos bos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusambos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusan bos bos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusambos bos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusan bos bos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusambos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom tumbom tumbom fresh Calabar tutalaba boy mana mana kai kai tutu bolusambos bos turumbom turumbom turogirisi ogirisi Igbo mara mma n'Igbo onye ọma rokuru nwa ya turumbom bom bom turumbom
tumbum, fresh calabar, tutalaba boy. Mana, kai, tutu, bolusambos. Bos. Turumbum, ogirisi, Igbo, maramanibo, onyoma, rokuru nwaya. Turumbum, tumbum, fresh calabar, tutalaba boy. Mana, kai, tutu, bolusambos. Abumwata n'ụlọ nne m inine, abumwata n'ụlọ nne m inine, mburu ite jere ichu mmiri inine, aka mata n'ite ọgwaghị mwepụta inine, ụkwụ mata n'ite ọgwaghị mwepụta inine. Inino koko, inino koko, inino koko, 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 inine. Abumwata n'ụlọ nne m inine, abumwata n'ụlọ nne m inine, mburu ite jere ichu mmiri inine, aka mata n'ite ọkwaghị mwepụta inine, ụkwụ mata n'ite ọkwaghị mwepụta inine. Inino koko, inino koko, inino koko, inine. Inino koko, inino koko, inino koko. Hey, nzabu, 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 Wangweraka, werente. Kwaronu wangweraka, werente.
One where Jerry Jeno where also where ente be, where ente be, where ente I, where ente. Soro ya
otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ nkwọ ayayamaka hadiano eke orie afọ nkwọ eke orie afọ
ayayamaka, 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 hadiano, eke orie, afo nkwo, eke orie, afo nkwo, ayayamaka, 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 hadiano, eke orie, afo nkwo, eke orie, afo nkwo, ayayamaka, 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 hadiano, eke orie, afo nkwo, eke orie, afo nkwo. A, B, C, D, E, F, G, W, H, I, J, K, W, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, U, V, W, Z, A, B, C, D, E, V, G, W, H, I, J, K, W, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, O, V, W, Y, Z, A, B, C, D, E, F, G, W, H, I, J, K, W, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, U, V, W, Y, Z, A, B, C, D, E, V, G, W, H, I, J, K, W, L, M, N, N, O, P, R, S, Š, T, U, O, V, W, Y, O, V, W, Y, Z. Pam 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 panisi, pananya, panimi, panonu, pananti, panihu. Pam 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 panolu, panangu, panobi, panafo, panazu, panuku. Pam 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 panaka, panokwu, panire, paneze, panagba, panikpere. Pam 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 mkpịsaraka, ọbụ aka, mkpịsarụkwụ, ikere ụkwụ.
Pam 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 panisi, pananya, panimi, panono, pananti, panihu. Pam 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 panolu, panango, panobi, panafo, panazo, panuku. Pam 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 panaka, panokwu, panire, paneze, panagba, panikpere. Pam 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 mkpịsaraka, ọbụ aka, mkpịsarụkwụ, ikere ụkwụ. Pam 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 panisi, pananya, panimi, panọnụ, panantị, panihu. Pam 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 panolu, panango, panobi, panafọ, panazụ, panukwu. Pam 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 panaka, panụkwụ, panire, paneze, panagba, panikpere. Pam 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 mkpịsaraka, ọbụ aka, mkpịsarụkwụ, ikere ụkwụ. Pam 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 panisi, pananya, panimi, panọnụ, panantị, panihu. Pam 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 panolu, panango, panobi, panafọ, panazụ, panukwu. Pam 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 panaka, panụkwụ, panire, paneze, panagba, panikpere. Pam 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 mkpịsaraka, ọbụ aka, mkpịsarụkwụ, ikere ụkwụ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ, iri abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ, iri abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise,
iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ, Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Niger, Senegal, Congo, Orange, Limpopo, Zambezi, Aturu Bongwa, Ewu Bongwa, Okopa, Webwaka na Julu. Biko subscribe.